sigi nwantịntị mgbe m ga-achịkọrọ nkata ya niile ọjọọ ahụ ọ na-akpara gị wee chiga gị ya n'aka. Mmi ka Ijuwa gbagara nkata. Mmi ka Ijuwa gbagara nkata kwa ya. Ijuwa ịkparala m nkata. Mmewu Dominica ama akpara gị akọ. Mkpachara gị akọ. Mkpara gị ngịga. Ọkwa anyị ihe ọkpụkpa lekwa anyị. Anyị ga-akpa ihe ọkpụkpa n'izu. Mana chirekwa, chire. Isu Ajụbekwana ya. Ajụkwala ya. Geekwana m ntị ajụla ya. Maka na ịjụọ ya. Hei, ọ bụrụ na onwe ịma na-agwọ ndụkọ ọmịa. Ajụla ya. o wee eziokwu onye anyị hụrụ nga ahụ ogumagala. Ya chọta uhie uhie ya chọta akwụkwọ ndụ ya chọọ odo odo. Nsogbu anọ. Nsogbu adị. What are friends for? Lezi nke ị na-ekele m nnọọ dịzie ka I'm here for you. Ngwanụ nne. Ngwa take care no. Ijuwa mmeke ịkpagara nkata. Ma chi ịlọta nga. Ụkwụ gị kpa nga ọgwụla m ụkwụ ga-akpado nga. Ụkwụ gị kpa nga mfọm ọwara na-agbanye. Dominica dọgbuola nụ taa. Asimudo ka mma o n'ime ezinụlọ. Gịnị na-ese okwu? Gịnị na-ese okwu? Gịnị na-ese okwu? Gịnị na-ese Sir, be careful. We don't mean to disrespect you. That was an instruction. That's what we should listen to the madam. Making us royibo. Be careful. Making us royibo. Please open the gate. I want to go out. Because get anyway. Madam Sigagan anyway. Be careful, please. Ichan, asem Ichan. Ichan. Ale gaje. Gede ele manya. Mwiki gwanda ka ha mepere m ụzọ ka nsi ebe a pụọ biko. Asem ele ebe gaje. Wo nge gaje nyoge. Okay, ebe chọrọ ịma. Achọrọ m ịma. Enyi m nwoke bụ Ikweto. Nwetere m ọrụ na school. He is the CEO of Passmark International School nke dị na Mbaise. O nwetere m ọrụ na school ya ka mbe na-akụziri ụmụaka ka esi ede edemede Igbo. Egidere gị. La kwuo onwe gị. Ịgha ọtụm. Ugbu a isi equation. Ka m wụda anụ ọja. Amarala m si equation bụ arithmetic. Isi equation ọwụ Igbo. Asịrị gị equation. Ihe m sịrị gị Ikweto. Ọwụ aha enyi m nwoke. Ikweto. Read my lips. Ikweto. Ihe wụ slow poison. Chere m akwakwa gị. Gị shote m shote. Gị rịa m rịa. Gị gwuo ngwo. Gị mote m mote. All my eyes are on you. Will you let me go? Wasukwa ngọdụ Ijuwa. Asị m wasukwa ngọdụ. N'otu ọrụ. Anọjeri. Mkpọbụrụ nne m ya ka agbara m wickedness. About the wickedness. Ebe m na abụ nwa Obiọma were onwe ya rige n'ime ọbara nwa atụrụ. Unu na-eme m ya ka ntakịrị ihe m kupụrụ.
10,000 ahụdụrụ m dị ọnụ ọ bụrụ ebe ọdọ nye m ga-ama 2020 mana elele m anya economy dị down onye m ji sị gị nye m 5,000 for one child ebe ụmụ gị dị abụọ 10,000 for 1 month 10,000 nna ahụkwala m gị ọnụ ụmụ ebe ọzọ m na-emebu lesin mgbe mbụ ihe m na-anacha 10,000 each mana ụmụaka gị na-abụọ na ihe m chọrọ ịna gị 10,000 naira for 1 month ọ bụrụ na ihe gbasara Igbo nwere nsogbu ihe gbasara Igbo hapụrụ m ya ama na Igbo ticha yọtago gbandalụ ka m gawata Hey! Oh, Ijuwa. Ịkpọsi butere egbe na mkpumkpu ahịhịa. Chai! Ụmụ ụwa. Fọfọju akpa, onye ọbụla na-ebukala oke. Ibere ịbịa buo oke gị bububu. Ịbịa buo oke gị. Chai. Ejuda ajụjụ. Ejuda aja chamsi ejuru ajụjụ ejuda ajụjụ maka asị ejuru ajụjụ ị ga-anọ gị nweta answers ọkwa mme Dominica ama adọ m ka agụ Mmakwasa mmadụ tọm na chọọchị nọ n'azụ ụlọ anyị ebe a. Isi ụlọ anyị ọwụlọ n'azụ ụlọ gị. Amaghị m na chọọchị nọ n'azụ ụlọ gị. Are you happy now? Eziokwu bụ agba na ntị. Ụmụ ofufe m chọrọ ka m yọọ biko. Mgbe m na-agafe na chọọchị ahụ na-agụ ndị ekpere ha kpere ụcha dị na-emetụ m n'obi. Ụmụcha dị na nwunye ote ha akọrọ aka nọ nga na-achọrọ Chineke aka elu na-efe ụza na n'elu kasị elu. Biko nne, achọrọ m ichi bụ chọọchị ka m nọ na anyị tokekwe na akpọke jikọrịta ejikọ aka. Anyị ga n'ime moto ọgụ nwoke nyere saizi achịrị obi. Anyị gakwa na chọọchị ga kelee Chineke n'ihe ọma mere anyị. Maka ụdị agụga na chọọchị ahụ. Chegharịa mgbe oge dịrị gị chegharịa mgbe na n'olu ya n'ihi na nchegharị adịghị n'ala mmụọ ebe n'ala maka Chukwu egwu abịa metụcha m n'obi. Nchekasị ọ dị mkpa mmadụ inwekwa one day iwepụta ihe otu ebe ga-atụọrọ Chineke mmadụ. Biko. Tupu m chefuo biko ọgọ m ebe Swiss ọkwara dị na fon ka mbọ tupu ọ kwọrịkwa gị akpọgidekwa ha gị n'obe otu eji kpọgbo ndị arọbris na Jizọs ihe ndị arọbris abụọ ahụ akpọgidekwa ha gị n'obe otu ahụ eji kpọgide chukwu agwa m atụmatụ ọjọọ ahụ atụmatụ gị ahụ ọgụda awụ ọkụ ịkpaga kapịtị ga-eji eme travel gaa ala bekee ọgụda awụ ọkụ anụla m maka ọnụ
Anala Mama Golden diggers. Anala Macono. Okuta walk. I don't give even one chances. Okuta meme. What is eating you up? Oh, negative moon in our home. Oh, we are there, the moon in our home. Poor, you cheat, food, on hill, undesirable element, on hill. Oh, grandjet. You were grandjet. We don't want grandjet. Animal boy, I got grind down upon Ulum. I got grind there. Dominica, see, I can have you insult me. I can take it. You will keep on any name you like it, but if you insult my mother, I will kill you. Ma biago te people can catch Kapogo. Are you crazy? What am I? Yes. It's so. What nigga can get never when we are in shell like. I want to. It was possible. A man here to him. Check me out. I took a walk. I'm going to chance. It's not in your gym. Mudula. All I want to do is easy. Hey, what are you? Except the Lord, you told me that I fix my eyes on you. I can't. All the I will not blame you. I can't out there again. I'm not when you went to Mala. My young boy, you want to open a fresh blood in me. Old element, outdated lady. I'm a machine. I will get away, and you're not happy. Give me God. Nothing fine boy like me. Passing money, my hand so many girls who put out. They go. They have what they brought here. Mahapata. We are going to go to it. Give you 2 minutes. Bring the car flat to take their money. Nobody talking about it. I want behind it. Look at Chineke. He may get the one I hold. Get from Monyara. Miss Wiz here, Miss Wiz. But if I'm going to miss with your torture, I won't get one much. I'm not sure. Don't hold it. Never got the next. I'm not sure. This is problem. I said, Mama. You can take that. I'm a bohead here.